Salugo mago si alono wai. Happy birthday. We logo no talking ma ogogo. Happy birthday. Happy birthday. Happy birthday. Yeah. Okwu dị n'ịgwa nkwọ otogo nwa na Dubai yo ọmatozuola na mọbara ahụ n'onye buru ebu ebugo ife amalume na Dubai yo ebu CEO Dogwu Morning Star Commercial Broadcasting na Dubai yo Chairman Nidio Suo Chairman Pre-Chris Ventures Odogwu n'onye buru ebu ebugo nnekwu mmadụ dịka nnekwu arụsị otogo nwa mere ọghọ gaba na Chukwu alụgo gosi alụwe. You are +1 today. You are +1 in good health. You are +1 in prosperity. You are +1 in connection. Ọ na-eme n'iri n'ọlụ n'azụ ngọzi Chukwu ka anyị na-agọrọ gị otogo nwa onye buru ebu ebugo kedu otogo nwa na Dubai otogo nwa ekene mmadụ niile kene n'ezomọgọ bilie egwu otogo nwa ọkpọrọzuola na mọbara na happy birthday na otogo nwa bagore na salugo mago si alono we logo talking ma otogo happy Kenu mmadụ n'ụwa na Chukwu kele ife ọ ga-abụ n'ụwa si n'akara aka Chukwu bụ isi ga-echi eze maka na nwa ga-abụ eze abụọ na Chukwu kesịrị ebe tie ndị ya n'afọ na-anụ ezi oyi na-amụ eze abụọ na-ada azọ eze azọ mana ịkachie ntị wee eze agbanyelu gị TV na-eme isi n'isi rọbụ n'ọnụ enwere nwa wee nwe nwa ka nwa wee ototo nwa ototo nwa na-eme ife siri ike
ototo nwa na-akpa ike ototo nwa dị n'ofele ototo nwa bata n'ime obodo ewu obodo achara ọkụ ototo nwa na-etinye ọkụ ototo nwa na-agbapụ mmiri eyi ga-asanwu ototo nwa ị ga-emenwe ife ọ na-eme ụwa dị egwu ezi nwanyị Chiji chọọ gị mma ototo nwa na-eduba ji ọ na-akwa ekpele oge ekpele fọndụ ka ọ na-agọrụ gị ọ bụ onye ka m na-ekwu Mrs. Tonia Ijeọma Nwankwọ achalugo nwanyị mmanwụ ọ na-ayọ Chukwu Olisa ogologo ndụ na-arụ isi gị iwe abụ iwe wewe ototo nwa esi ada Chukwu nyelu gị onye ka mụ na-egwu n'isi Chizara Nwankwọ nwa Chukwu chọrọ mma ọ na-akwa ekpele oge ekpele ototo nwa kedu maka afọ nwa elota nna ya ọ bụ onye ka mụ na-egwu nyewo Mr. Akachukwu Reti Nwankwọ afọ nwa sị gị happy birthday many returns yo kedu maka Prince onye mmeri ezi Nwankwọ na ịdị ụsọ ọ na-agba ekpele oge ekpele ọfọdụ ka ọ na-aga ọzọ ụmụnne gị na-ekene Chukwu Olisa enwo n'isi gị ototo nwa ife akụ ife nwenwe nne m na-ekwu onye n'ụwa kenelu m Mr. Peter Nwankwọ odogwu ọ na-ekene Chukwu n'isi gị ọ sị na ị ga-adị ka echi maka echi adagwu abụ kedu maka Ifeanyị Chukwu Ifeanyị Nwankwọ kemikalụ odogwu ọ sị gị happy birthday ototo nwa mere ọgọ gaba ọgọ gị n'osi na chi n'ụwa ka mụ bụrụ ịgbanwe jezie n'Ọkịja dị n'elu m ezigbo ọgwụ gị nwanne dị na mba ọ bụ onye ga mụ na-ebo n'ụwa obi afụrụ dị ike obi oyi ọ sị gị happy birthday obi Igwe Zungeri Kingdom ọ sị gị happy birthday ọ sị gị ife akụ ife nwenwe ogologo ndụ na-arụ isi gị ọ sị na ị ga-adị ka echi oyi ọ ga na-echi adagwu agwụ onye na-achụ gị nwe ada onye na-achụ nwe kwada ototo nwa ga-aba n'ilu na Chukwu na-akwụ gị n'azụ kedu ototo nwa na-eduba anyị ototo nwa ekene mmadụ niile kene n'ụzọ ọgọ bilie ewu ototo nwa ọkpara sụọla ata ma ọkpara na nne ewu happy birthday na ototo nwa nwe balụrị na nnuo maka na Olisa bụgo gbagosi alụ n'ụwa were ogologo ndụ na-achọ gị mma ototo tabi fe